na nwekwerechi ọnwa nnọọ nwa mba nnọọ awụchasịala m eye ụmụnne m iwu nwoke iwu nwaanyị nụgo olu m hụrụ vidio na biko gbaa ụkwụ n'ọkụ sụọ ụkwụ ka ị gere ihe m na-ekwu n'ihi na nkwụsị dịrị ndị na-anụ anụ mana tupu m aga n'okwu m enwere ndị wụ n'ụwa nọ anyị na ha nọ n'ime ya onye ọbụla ha na ya mekọrọ ihe enwe ihe butere ha n'ọnọdụ isi ha ga-eru ala ha ga-alaikirịrị ka isi onye ha na ha mekọrọ ihe ruo ala ma ọ wụ ya ihe isi arụ zere onwe ha. Be very very careful with this type of people. Ka mara m igbo ogo na ana m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị nwa mba nọ m za ya sị m na ya emejọsala elu n'ala oyi na ya emekasacha na ihe niile na enwewe ihe ya wụ na famili ya na ya na-emekasị elu n'ala chai na ihere onwe n'ogbu ole na asịkwa nnọọ na ya nwere ntị nọrọ nwa mba nọ na m lele nọ. I go straight to the point. Na nwa mba nọ m za ya sị nne na nna ya mụrụ ha na arọ 6 ụmụ nwoke 4 ụmụ nwaanyị 2 mana ụmụ nwaanyị 2 ahụ toro ụmụ nwoke 4 a nne na nna ya mụrụ mere ha 6 na nwa mba nọ m za na ada nne ya chịkọtara ha dịka nne ha ka 2 ọ ya ka enwere ihe mege n'ụlọ ha waya ekeke ya jọsọ lecha enwe ihe mege n'ụlọ ha mmemme mege n'ụlọ ha ya ṅụọ bia just 1 bottle of beer nwa mba nọ ishekwuo ya egbe na ihe ezuzu ya ma na ya entertain ga ụmụnne family ha onye ihu onye azụ na-achị emecha were mmiri wụọ ya n'isi adanne ya were mmiri wụọ ya n'isi chekete bupụga ya polo yeyi were mmiri wụọ ya n'isi were mmiri saa ya ihu make sure na ahụ ya jụrụ oyi naanị otu bottle beer nwa mba nọ ọ ya ka onye ọbụla hụtara n'ọhịa ọchị achịgbuo ya n'ọchị mana mmanya ya ṅụrụ site na mmanya ya ṅụrụ ka ya shiri kwuo aha enyi ya nwaanyị na skuul ka ya shiri kwuo otu esi nyere ya aka o register WAEC from ego ya rụtara na day job na eshi na mmanya ya ṅụrụ kwuo otu esi like the girl na otu ya ga-eshi alụ the girl na otu ya ga-eshi a convince adanne ma ọ bụrụ na nna anya adanne kwere ha ala good to go ya lụọ ya na eji ya ga-anọ alụ the girl na ihe e kwuru buru ibu okwu ya niile gbasatara that girl. Onye ọbụla hụta ya na ọwụ egwuregwu onye ọbụla hụta ya na ọwụ entertainment na-achị kwere mana adanne ya hụrụ beyond ihe ahụ mere ya ọ ya ka anya gbahụrụ abịa na-ekori ya detin ihere ekwe ya ekoro efe pụọ lọta n'ehihie ha ebido ekwe dị akụkọ ya eripụọ ha kwa ọ ya ka mgbe ha bịa hụta na dị akụkọ mere ya ihere ha akwụsị mana anyways na ya nọkwara ha gụchara ihe niile ya chigbu a ji esoro chịtụkwa ọchịsị nụkwa no just 1 bottle of beer. After 3 days echefuchana that one akụgazighị ya again adanne ya akpọ ya na ya chọrọ ka ya na ya bụ discuss or something ya sịrị ili ya sị ya gakwuru adanne ya akpọwe ya za ọsị ya nọrọ ọdụ ya gwawa ya sị ya na ọhụrụ ụbọchị taa na deti taa gịnị ya ekwuo ọjọọ esi ihe afọ na ịnọ afọ gịnị ya ekwuo adanne ya gwa ya sị ya were mpempe akwụkwọ deti taa na ọ bụrụ na ya agaghị eji ihe na ya na-agwa ya ugbu emere okwu na downfall ya ga-ebido from this thing ya na-agwa ya na ọ bụrụ na ya agaghị eji ihe na ya na-agwa ya wee mere okwu na downfall ya ga-ebido na ihe na ya na-akụrụ ya n'otu ụbọchị na ya ga-echeta ihe na ya na-ekwu onye ji si date to date ya egwuzokwa na-ege ele ihe ọ na-ekwu adanne ya gwa ya sọ hụrụ ihe ya na-agwa ya na enwekwala ihe ga-eme n'elu ụwa ya ṅụọ mmanya alcohol aba ha ya ọnụ again na enwekwala ihe ga-eme n'elu ụwa enyegodi ya na dash eweregodi ya shisha ya n'imi no mata otu o shi like ya na edie ya na enwekwala ihe ga-eme na ka ọ ṅụọ alcohol na onweghị isi mmanya erudo 5% na onwe adịghị enwe ha even though ọlụgodo nwaanyị this girl ọgụga n'uri na ọ na-aga ya ga-alụ ya na ọlụgodo da girl echi ma n'ụlọ ma n'ama enwekwala ihe ga-eme ka ọ ṅụọ mmanya na ọnụ ihe a na-agwa na o zete mmanya na ya ga-awe great man ya ekele ya si anọ na nwaanyị mba nọ ya ṅụkwana hụ mmanya o tiri yele ya pụta bido ọrụ bido topụta dị mkpa bụ afta ya menwere ka ya kpatawa ego ya na otu echi seleta nwoke ga-esi na ọ ga-aṅụtụ mmanya ya ṅụọ mmanya zuzu okwe ege ya sị mba na ihe adanne gwara na ya gbagha ya na ihe ga-emebi ọ ya ka ediweghe gwere ego lụzie nwaanyị mba na onye alụkwa ọkwa nwa skuul ya ihe mere na ụmụazị ya etolite lụọ onye ya chọrọ ịlụ lụọ nwaanyị ya chọrọ ịlụ ka ya lụwakwara nwaanyị nụtara lụcha nwaanyị mba nọ nza
na ya ama ihe emege ka ṅụọ hakwa mmanya again. Na enwe ihe e kwuru ka ya ṅụchara mmanya ya adịghị agwa ya. Enwe ihe ndị mme ya kọrọ nụ ya adịghị agwa ya. Mana ọ mmanya ya ṅụrụ n'ụlọ ya, nwunye nọkwanụ dị ya, in fact o soro ṅụọ. Ọ ya ka e mere, enwere one lady alụtara n'obodo ha na village ha, ọ nwaanyị alụ ya na nwunye na-arụ na mma. Alụta Krismas ya na ya abụọ, ebe ịhụrụ kele ịhụ na kele ya na ya abụọ na-arụ n'ezigbo mma. Na alụta mgbe ụfọdụ ha anọchakwa Krismas lọghachita, ya na ya abụọ kpụọ fon, ha ga-anọgide nkọlụ nọgide nkọlụ nọgide nkọlụ nọgọ nkọlụ. O ruo one Krismas ha lọtara, nwaanyị mba nnọọ nne ya mama akpọwa nwunye nọ gwa sị na ya ezere this lady, na ya ezere this lady, na kepụ ya nọga ihe segara ya na ndị die ụmụ ndị nga die na ya like hụ ya na ọ megacha ka asọ gbaga n'eji, na ya ezere ka ọ hapụ ibutere ya aha ọjọọ. Na ya na di ekpege lụtara bịa ekpe ikpe, ọ gịnị na-esere ha na o jikwe nwoke ha na-ebi jikwe ekpere lakpo, na ya achọghị aha ọjọọ ahụ ebe a. Ya enwe ihe mma ya gwara nwunye ya sị ọ ya ka nwunye ya gara ga were ihe eno ntara chịa ga nwata nwaanyị eno ntara n'aka, na lekwe ihe nne di ekwuru ka ịhụ nụ ntara bịa ntụ kọwaziere ya ihe mere na otu o shiri mee. Nwere mgbe onye oshi ị ga-ejide ọ ga-asawọ mbụ ya sọwụkwa ya go ọwụ akụkọ ọnụ ntara ka ha nọ na-akọ koga akụkọ, enwe ihe akọgidere n'akụkọ ka o rute na nwunye ya ịkọwaziri this lady that na nne di ya na nna ya anwụọna before mụọ the last 2 boys ọ mụrụ, na nna ya anwụọna before mama ya ga tụtụ ime ebe ọ sọrọ ebe ọ masịrị ya bịa mụọ these last 2 boys ọ mụrụ, hụkwa na ụmụnne ya taa. Na akụkọ awụ ihe a na ya gwara m na o mere eme n'eziokwu, na papa ya nwụrụ, nwanne papa ya ekuchie mme ya ọ mụọ the last 2 boys ka ya toro, na eku ya n'aka mpa ya nwụ, na ọka ya abụọ ya toziri wụ ndị amụrụ afta mpa ha nwụrụ. Na ya amahụ ya enwe ike ichetanwu echi ya kọrọ nwunye akụkọ, na enweghị echi ewepụtara ọnụ ya taa si ite nwunye daa kọrọ ya akụkọ a. Ọwa akụkọ anụ ntara ka o were gaa ihe a were gaa kọrọ this lady na ọ di ya gwara ya akụkọ. Ihe akọrọ buru ibu ihe this lady kọrọ dị nwaanyị a mmanya wọnụ ya against. Ha kọcha akụkọ ahụ, by then that lady ka nọ na marriage, ha aka ekweghị ya na di ya ka na-enwe okwu, mana okwu ahụ ka nọ ha ka nọ together. Ha lala na Krismas nọ ntara ha lara nwaanyị mba nnọọ. Ihe ọzọ a nụrụ na that lady na di ya agbasala na anọzi hụ together, na ha agbasala gara nara ihe akwụrụ n'isi ya send ya away. Ya echizi ebe ọ nọ na-akpọ nwunye na fon, ya na-akpọ nwunye ya na-agwa nwunye sakwa nwata nwaanyị na ewelara ihe mma ya kwuru kwa omene. Enwere evidence ndị nwe ya arịọ ya onwe ya arịọ di ya ekwe ha gbaghara akpọlala ka e ọrụ na mmanya na ya bụ ka ọ mụọra ya ọrụ. Nwunye sa akụkọ ebe ahụ nọkọ ga-anọ amụrụ ya ọrụ. This lady bido nawa nwunye ya ego, nwunye sendara ya ego ya erie ya nọtọ nwe problem okpowa nwunye, ọ kpọla na nwunye ka o kpọrọ nwunye na nwunye ego. Nwunye ya gwa ese ya na ọ na-anacha ya ego ka o nwere ebe o fidere ya dowere ego ka ya ji ụgwọ. Ha ebido sewe ghachawa ọnụ, ya bịazie ntorobịa bịa kozie ihe anụ ntara nwunye ya kore ya ihe niile nwunye kọkọta ya. Ihe ọ gwara nwunye na ya mana nne di ya rụrụ ala ya ha ọ ya gwagasi enye na ya mana nne di ya rụrụ ala ya ahụ befo ya mara ya eshi ebe o shi gbaa moto bịa mitie mama ya na village hụ na ọgwa mma ya kena ochete kocha ko ihe nwunye eko ihe na nwunye kọrọ akụkọ ha mgbe ha na-atọ. Nwaanyị mba na okwu a pụtara mma ya kpoo ya si elekwekwe ihe mega ugbu a na elekwe ihe this lady shi ebe o shi wụrụ lara ụmụnna ya ebe a chụlara ya bịa ngala ugbo na-agwaga ya na ya anụchana otu o shi awọ ọnụga nwunye nwa ya si ya stay away from her, na ya emekọkwala nwunye nwa eleke nwunye nwa ya ọka ya mma nwunye nwa ya dis ọ tọtụrụ ihe niile nwunye kore mgbe ha na-atọ were wụsara mama ya mma ya bege kpoo ha kpoo ma ada nne ya kpoo na fon si ya chọrọ ka onye ọbụla lọta. Na ya anọchana ihe niile mana steji mma ha na ugbu a na ọ na-abịa alọta bịa control situation of things, ọ ga-arịawa na ihe a ga-enye nsogbu na akwụkwọ bege na ya like na ya kpọrọ nwunye ahụ lọtawa. Na nwaanyị mba nnọọ ya jụọ nwunye si ọ ihe dị otu a ka ọ kọrọ this lady na elekwara mgbe e jiri kọrọ ya na nwunye ya ekpudo ihu n'ala gwa nwunye si ya biko na ihe ala ga na ọwụ ị ga-ekpe ikpe na o mere ya teke ya na wee ka ya kpakọ onwe ya ọnụ na ole mgbe ya gwara ya ihe ndị a niile ọ gara akọgara this lady mma ya kwere na-ekwughị na ọ kwuo ihe ya chọrọ ịnụ na ọ shikata ike mara eji egbusa ya ọ ga-adọwa enyi ya nwaanyị ụtọ ọ pụtara na di ya ga-adọwa ya bikọs ọ chọrọ ka ọ pụta
ọhịa o ji lụghachita back to ụlọ dike bịa gbucha ihe na ya kpọkụrụ in confidence ihe na ya bụ kọrọ mgbe ha na-atọ na ọwụ na ọchọ ka ọ pụta na ọ gaghị agakwuru gba moto gakwuru mama ya na village na-aga wọn ya agwa ya okwu ka ụmụaka kọrọ ihe na-ekwu ihe ya na ya abụọ kọrọ mgbe na-enwe onye nụrụ ihe ha kụrụ na mgbe ha abụọ na-atọ na mma ya wọnụrụ ya onwe ya wọnụọ ya na ọnwụ na ọ chọghị ịgwa ihe ya chọrọ ịnụ na erute na village na ihe agaga village ọwụcha na n'ikpe na okwu ya ga-ewere marriage stake on it. Nwunye ya gwawa na na ọwa eshi ya ṅụrụ mmanya na enweghị ya na-ekwufu na ya ekwuchakwuo even ya agwajahụ the girl sef otu ya shiri kwuo okwu na mama ya kpara agwa ọjọọ na onye mụrụ ụmụ nwaanyị abụọ na ụmụ nwoke abụọ na ọwọ dịghị enough ọ ga-ewewe ha otere wee mụta ha 2 boys again. Mmerenụ that day ọkọkwana ya na nwanne ya nwoke ke ntakịrị nwere okwu na ohie butere okwu a ọṅụọ mmanya bido kwuezie ote mmanya shiri mụ ha na ihe dade ọ ṅụrụ mmanya na ọhịa o kwuru na ọhịa ọ gwara ya na-enwe onye ọzọ na ọya nwa gwara editin ya siri ili so ya ọ na ya jụwaghị ugbu a na ọ lara ute otu agaghị echi ajọ bikọs a ga-ajụ ya o rute ya gwa ha na ya ṅụrụ mmanya truly na ya chọrọ ka okwu eziokwu na ọnwụ na ha lara ije n'ugbo ha n'ala na okwu nke eziokwu na etikwuleti ya ewepụkwara ewepụ n'ihi na ihe niile ọ kọrọ ihe na ọkọ ga nga ugbu a na the lady akọchara na-eme ahụ ọhịa mmanya bega na village ọkwa ihe ha laga ọsọ ha niile alọtachia. Adanne ya jụwa esi ihe akụkọ gịnị jụwa nwunye esi ele otu akụkọ a shiga rute n'ụdị a. Adanne ya ajụwa nwunye si achọghị iripiti onwe na ele otu eshikọgide akụkọ a ya erute n'ụdị a mma ya hụba igwe n'akwa mma ha na-ebe kpụdo ihu na ebe. Nwunye asị na ya akọrọ ekwensu na ya dị sorry na ya dị sorry na ya dị very very sorry na asị gbaghara ya. Adanne ya jụwa ha nwunye sị na ele mgbe di ya kọrọ ya akụkọ nọ ya sị na di ya ṅụrụ mmanya dide ọkọgara destin na di ya ṅụrụ mmanya onye ọbụla elelite ihu lee ya nwa anya ya ekputezi ihu n'ala onye ọbụla ele ya na the reason onye ọbụla ji lee ya wụ ọ ṅụrụ mmanya ha maara na ya enweghị isi mmanya. It's not like ya kọrọ akụkọ ahụ deliberately mana ọ enweghị isi mmanya and ihe butere akụkọ na ọ nwanne ha nwoke ke nta ya na ya bụ nwere okwu ọ chalenji gị ha baga mba so ọ ihe butere okwu a ya gwa ya na ya babacha mba bido ṅụwazie mmanya so ọ trigara that memory. Adanne ya asị biko na ihe eji lọta na awụhụ ka abịa lụwa ka esewe mana ọ ka edozie ka anụ okwu niile from ọnụ onye kwuru ya hụkwa n'otu eshikwu ya nwee ike mee gịnị gbaghara n'ihi na ha niile wee family enweghị ihe ga-adanụ nwere ike itisa ha na ihe na ọhịa Adanne ya kwuru na o kwesịrị ikwu oche eki onwe n'ime onwe ya asị nwunye nwanne ya nwoke asị nwunye mmadụ na o kwesịrị ikwu ihe ahụ o kwuru o kwesịrị ibupụta okwu ahụ ama bịa kọrọ ya any one of them ma ọ fọzikwa isi na family buru ya pụọ outside ga kọwa ya ba ya sị mba mgbaka o ji Adanne ji kwuo sị na enweghị onye na-amahụ nwanne ha nwoke na ọ nweghị isi mmanya na ihe chetara ndụmọdụ ya gwara one certain time ago gbasara mmanya that first day ọ ṅụrụ mmanya na enweghị onye na-adịghị entertained onye ọbụla hụrụ ihe mere that day and ihe ọ ṅụrụ just 1 bottle ma fọzikwa ka na-asọ ṅụrụ 2 bottles and now ya na nwanne ya nwoke baga mba na phone the memory abịala etrigala before ya ga-aṅụzie mmanya awa ebe a ka akụkọ a shiri bido kọwa ọnụgide kọwa ya na nwanne esego okwu akụkọ ahụ eme ya ga-aṅụzie mmanya ṅụchazie mmanya kpọrọzie erike gawa na ọhịa eji anya mmanya akọ na si biko so onye ji iwe wetuo iwe nke ọnụ bido were ikpere gbuo mmanya ha n'ụkwụ so ọhụnanụ ihe mere na otu o shiri mee na this lady na ya ga-ahapụga nwanne ya nwoke ka o decide ya na ihe o mere awụghị ya ga-abịa sị ka na ọ dịrị ya na nwanne ya nwoke na ihe ya na-arịọ mmanya na owetu obi gbaghara nwanne ha nwoke nga anụ n'aka anọ na-ekwu ya nwaanyị mba nọ ya ebilite anya mmiri eju ya anya ya gwawa ha asị ha biko na ya emehiele na ya ekwuhiele na ihe na ọ wekwu ya kwuru n'ime mụlie na enwe mgbe ya kpọketere nwunye n'anya bambam sit ya dan ka o were ya destin no na ihe ya na nwanne nwoke ekogo isi na fon from ịkụ isi ya ṅụọ mmanya na ọhịa eji anya mmanya kwu now igosi ha that na there is nothing like family na enwe ihe dịka family na efili bụrụ na ya lụọla nwaanyị lụbata nwaanyị wụ a member of the family ya amaghị na ya ejighị nwaanyị na ya na-agwa nwunye taa ngalugbo na alụmdi na nwaanyị ya na ya bụ na ọbụla na ọ bụrụ naanị ka ya kwuru ya dị iche mana ị ga-ekwukwu oke mama ya kwuru na mama ya wụọ ọnụ gị na anụ nka mmadụ abịaghị na-akparị mma ya na ndụmọdụ mama ya nyere after everything ndụmọdụ mama ya nyekwara ihe mama ya kwere nye ndụmọdụ abịakwa na mmezu na ihe chetara mgbe ya na-agwa this lady na-akpọ nwunye na fon kemgbe ya na di ekwere gbasa ya jụọ esi kedu uru ọ ga-akpatado mgbasa ndụ nwaanyị si na dịpụta ọ chọrọ ịmụrụ ihe ọrụ ya nụrụ ihe nwunye kwuru n'ebe ọ wee ezigbote enyi ya na ọ pụtala ụtọ ọ dragara ka ọ pụtakwana na di ya ga-efu nye nye freedom na ọ pụọ gakwuru onye ka ahụ ya na ya abụọ mee agba
n'ebe ihe kwuru n'ime ụlọ ya dịghị safe ke mama ya kwuru dịghị safe anya mmiri na mmanya hibiri taa and ụmụnne ya abụọ nọ n'okọrọ akụkọ ha nọ hia na ha na-ahụ ya obi ga na-agba ha njọ na ọ ga-abịa pụọra ha na ọ wụghị member of this family o treat onye ọbụla ka a stranger na ha ga-etreat ya nwa ga-etreat kwenye ka stranger na ije na ha dụrụ ya shiri ụjọ nga n'ugbo na lawa ga-agwa ndị nwe ihe mere na ya bọdala akpa ya nọ n'ụlọ na ya ga-achata moto tigedo ego ngwe niile akpa ya niile ha ebulatara ya n'ụlọ nne na nna na ya ga-akpọ nne na nna jie ha oji na ha dị ready na ha ga-abịa were ihe ha kwụrụ na ishie na marriage na ọbụla na ọ na-ekwufulata kela awụhụ mbụ every time ya ga-ekpe ikpe na compound ebe ya bi ịsụ nsọ o werezie that one bubatazie na family ya because ya ṅụrụ mmanya mgbe anyị ṅụrụ mmanya kwukwe na ndị siri anya bịa gbahụ ya o nwere mgbe ọ bịa ketere to him bịa sị ya na ihe ka o kwukwere n'anya mmanya ịnụkwa gwatụdịrị ya ọ kpaa like onwe ihe ọ nọrọ palizie ntụrụ gụfee ego he gate pụzi aside na-ege discuss with a stranger not just a stranger atụpụtara eji because of gịnị ndụ ọjọọ na-ebi a stranger na-agba n'eji ọchacha ụmụ nwaanyị niile nọ obodo ahụ ka ahụ ka na-ero na mma na di ya atụpụtala ya na okpe ya na fon gwa ya na di ka ya tụpụtakwune na ya gawa ma ụwa ga-amakụrụ ha abụọ ebe ahụ na nwaanyị mba nnọọ na nwunye ya eshizie nga after everything na enwe onye kwukwere na nsị mba enwe onye sị meaning that ha chọzighị ya enweghị any one of them pụtara sị nwanne ya hapụ gawa ya na ha gbaghala mmadụ abụọ ka ahụ jos kpudo ihu n'ala adanne na mma ya nọketere enweghị onye one of them mepere ọnụ so na ya hapụga na orubeka ụta mgbe aka ya eji ghọta that na enwezi onye chọrọ this lady and all fault ya mmanya kwuru ọnụ ya nwee kwuo ọnụ ugbu a na ọnụziele na ebe na-enweghị onye belụrụ ya ma ịba ịsị hapụwawa ya gbagharawa na dị afọ ha achọghị ya ebe ahụ na nwunye ya alawa na ọ nọ n'ụlọ nne na nna ya o dịka ya kwukwere ya were moto chata buo akpa ya niile ma pantị ya ma ndị ka ọ sara ma ndị ka nọọsa ya were ihe niile wee jụrụ na akpa ya zuchie ya doga ya na moto bulata ya n'ụlọ nne na nna ya dide ya bịara die mma ya na-akpa ese ọgọ ọmpa ya na-akpa ese ọgọ ya gwa ya na ga-abịarị na kwere ha nwere ihe nwa ha gwara ha ha si yes na ha dị very very sorry ya bịa biko na enwebeghị ihe eji iwe emebi ya gwa ha na okwu akarịala ihe ha na-ekwu na ihe bulatara n'ọwa akpa ya na mgbe ụmụnne ya dị redi na ya ga-eji ụmụnne ha bịa nara ihe akwụrụ n'isi ya nwaanyị mba nnọọ na ọ wote okwu n'ugbu a na even though na ya sendela nwunye ya back to her father's house na ọ na-adịrị ya ka ọ dịghị enough na nwunye ya mere mejụsa ya oyi na ọwụ ha ada nne ya after everything ada nne ya gwa ya sọ ọkwa na ihe ya gwara ya akwa ya gwara sị date odekwere date ọkwa ya gwara na ifu na ọlụgodo nwaanyị na-enwekwala ihe ga-eme ka mmanya baa anya ọnụ na o zere mmanya na ọ ga-awe great man ke ka ego eme ma ọ bụrụ na ọ gbara ha alcohol so wepụ ọnụ ya na alcohol ga-emebi iri ya ihe mgbe na ọlụwe ha anya na alcohol ga-eme ya ọ ga-aghọtali onwe ya ada ya na-ele ada nne anya mmiri iju ya anya icheta that very day sọkwa nnọọ nga ya maara nnọọ eshi ha ada nne ya kọgara destin ọ dị ya nnọọ ka rewind ya the hands of clock to that very day ya na nwanne ekoghị isi to the day ya meghere fridge ka e rewind ya back to mgbe ha meghere fridge return ọ mmanya ndị ahụ ọwa ya bido ha from there na nwaanyị mba nnọọ nza n'obi na ọ gbawala na mhụ ihe this lady kọrọ mmanya kọcha mmanya kọ mmanya akwụna na ọ na-asị nwunye nwa ya zere ya na nwunye nwa ya zere wale di ya nwụna mmanya kpatuo pantị mmanya na-eyighekwe pantị ụmụ nwoke na-arịgo ga o ji ga mụọ ụmụ abụọ afta di ya nwụrụ onye mụrụ ma na ozubere na nwaanyị isi ekpe na ọ ga-ahụkọga ya oko nwa onye isi ekpe di ya na-anọ ya chi ụmụ anọ otuge ha ụmụ ọzọ otuge ọ ka o ji nwee igwe ihe this lady na-akọghị mmanya na mmanya bere bee akwa mkpụrụ obi na e werele marriage stake on it na ọ dị only thing ga-eme ha dị happy na meet na dị love mekwara onye kpọrọ ya ya gbaghara nwunye ya kpachite ebe aka na ọ ka nọ n'ụlọ nne na nna ya na-arịọ ha na-arịọ nwunye na-akpọ fon everyday arịọ mmanya na-akpọ fere ya gwa ya sị na ọ kpọọ enyi ya nwaanyị gwa ya na ya apụtala ha ga mitie ka ọ mụọra ya ọrụ ka ha kweligeme ta na-esha ma ọ mụọrọ ya ọrụ ka ha kpọrọ ekweligeme na ọ pụtara dọrọ pụta na ọ dụwa ya na o bilọngụzi ha ebe a na nwaanyị mba nọ na ọwa ebe a ka okwu nọ na m judelu na ụmụnne m na ọ wụrụ ṅụ na-ele otu ị ga-esi ahandle this matter na-enwebedo otu mkpụrụ nwanne ekporo ya si na-ele ya hapụ nwunye ọ na ya hapụga ya fọga ifu na ada nne ya kpebede na fon si ya na ele ebe ije ya na nwunye na ọ n'ihu ha ka ya na send this lady back to her father's house o soghị ya laghachita city enwebeghị na enwebe onye kpọrọ n'nsị na ya hapụga ya gbolatawa na nwunye na-arịọ ọrịrịọ na ihe ọfọsị na wi send ka ga nata ihe akwụrụ n'isi na ihe ọ mụbere na ọ bụ otu mkpụrụ nwa nwoke na nwa na-ara ha ahụ otu mkpụrụ nwa since ahụ otu ahụ ọ mụrụ na ọwa otu ahụ ka ọ tụkwa ya bọdagakwana enwe mgbe nwa ji wụrụ problem mana problem nwaanyị a ga-anọ n'ime ụlọ every time ya egughị ụzọ ya na-aga akọ mgbe niile ya ekpeghị ikpe
mgbe niile a bịara kpụ ya ishige wọnụkwa nwunye na ihe o kwuru ihe o jiri nsọ ọmsọmsọ ikpo ya kpe sọ gịnị nwe ihe ka ọsọ ụkwa hụta eshiri kwe na ọ ụda dị ya gafega ya onye ka echikwe kpe ya na ya bụ bido kowara ya asọ ya jụwe sị ndị a niile ịkọga ọma ha bifo akwa ya nwa bịa bele bifo lọta bịa lụrụ ya kpụta ihe ka ihe o ji guhuru ụzọ every time ọ na-aga nsọ mgbe niile ka eji ekpe ikpe ya ma na kebeje n'ihu na ọka nwunye dere ya ṅụcha mmanya o were ihe e kwuru n'anya mmanya move ga bupụta famili ejiga ebe a ga-ere ha peni tụrụtụrụ na ọ na ya sị dis lady laghachita now na-enwe mgbe ụmụnne ya abụọ ahụ ga-ahụ ya ga dị happy na-enwe mgbe enwe any one of them ga-ahụ ya dị happy mama ya sef hụ ya obi aga na-arị ya mma to avoid mmadụ ime ibe ya a ga-emenwe ihe na ekwesịghị ime na ọhịa chewe echiche ihe otu ọ lawara pụọra ha akwa ọdịla nụ mma na nwaanyị mba nọ na mgbara akụkọ n'ogbotoro ụmụnne na ole ihe unu si ya mee na ọ fọrọ ịga dịghe ndị ụmụnna ka ga nata ihe ya kwuru n'isi na ke ụmụnne na-enwebe any one of them kpọrọ jụọ ya otu e mere ma ọfọzikwa otu ma nwunye ele iji ya na ya abụọ enwebe any one of them na nwunye mere na o mere ya hụ ha ụkwụ zodo ụkwụ n'ala ya zodote ya nọ na stil ụmụnne ya ka na-ahụtakwa ya onye ọbụla ka na-ahụtakwa ya enwekwa otu esi elegekwa ya anya enweta esi ahụtagazi ya na ke na ọhịa ya lụtara na nwaanyị na naanị ihe kọfaga ya na ọwa akụkọ ya ka ore nwunye na ọwụghị onye ama na ọ nwunye egburu ya na ọwụghị onye ama na nwaanyị mba nọ na mgbara akụkọ n'ogbotoro ụmụnne na ụmụ nwaanyị mana ote ha si amịgharị ọnụ ha si amịgharị ebe ha lụrụ di ka iburu famili ebe lụrụ di gị kọsa ebe gị kọsa ebe gị kọsa ebe otu ụbọchị otu nna ikoro ga-eturu ụzọ lughachita ha n'ụlọ ahụ ihe mere na otu o siri mee ahụ ihe akọrọ na otu o siri kwe na ọwụghị famili niile ga-eme that type of thing entertain not family ebe ya shi na ọnụ nwunye ya kọrọkọrọ nwunye ya cost ole marriage ya maka ọ dịba na mgbere egbotowara unu na-enweghị unu ga-agwa ya unu gwakwa machikwe nga aha na were ihe mere wee mụrụ agụ ụmụnne m otu ọsọ m shi gbotowara ya ọnụ ọkwa n'ụta ka m shiri wepụta ngana ka o kwekwere kwucha ihe m gwara ya wụ nna m anụna m ihe i kwuru enweghị onye na-enweghị ụrụ ka ewụrụ ke nwunye ṅụ mana adịla na ngwa ịgaga nara ihe kwuru n'isi ya nwegodo ndidi hapụgodo ya ebe ahụ n'ụlọ nna ya ebe ahụ nọ ma lewekwanụ ihe ga-awụ ụmụnne ya metụkwanụ gị ikpotara ada nne metụkwanụ gị ikpotara ada nne mgbe ị nọ na-akpewala ekpewa ka unu discuss because ọ kpọrọ gị gwazi enweghị nwaanyị nọ n'ụlọ na ọwụzie dị only nwaanyị ịdị comfortable to talk with and gị enweta oge ị na-atụkwa iri na aga m asị na ọ na-ada nne lecha ya sị ngwa gị hapụwa gị ikpe ụmụnne nke ebe ịrịọla ha asị nsogbu na ha gbagharala m jọzat nwepụ onye sị hapụga nwunye okpelalue gboo nwanne m na fon gịnị abụọ ụnụ mana ugbu a na ọ ka na-enu onye ọbụla enu hapụgodi ya n'ụlọ nne na nna ya adịla na ngwa ịga nara ihe kwụrụ n'isi ya time will settle everything nye ya time ka ọ nọ ebe ahụ n'ụteta ebe ahụ aka gị na nwa nwekwe nlekwe na ụmụnne m ka iwe ha dajụọ emekwa gị ikpe ada nne m unu ediskọs lee ma ọ ga-ekwulite ya ma ọ ga-asị m ngwa ga-akpọlata ya mgbe hapụwa waya mana ịgba ngwa ugbo ga-gbubie dị marriage ọ dịla ka ọ ga-adị igbubiele wee igbubiele mana enweghị ebe ọ ka mma ọ nwoke ibe ṅụ chụpụrụ enyi ya nwaanyị ha na-ekwukwu nwaanyị ahụ ọ kọgara akụkọ ahụ ihe eji chọọ ya ka ewu na ọ na-agba n'ezi ivu ndị nọ na di ụmụ nwoke ndị ọzọ na-arị ya elu ka nwunye nwa nọtarịta enweghị onye na-enwe ka ọrịa ka mana ị ga-echuzuru ekwụnwa mmadụ abụọ nọ so ichuzuru kele ugbo enyi ya nwaanyị nọ di ya tọpụtara eji because of ụmụ nwoke rịga ya elu random men not just one person ka ichuzuru nwunye nọ n'ọnọtarịkọ ma family ha ma anọ ha ga-atụ aka sokwa latawa ka hapụga onye ka ha dịriwe ma ghewakwana ya enweghị ọba ọka mma nna m all time nye ya time otu ihe ime the right thing is send gị away ka o doo ya anya dat na ihe kpatara n'ụlọ nne na nna na ọ marriage na o mewe nke ekwesịghị ekwe na ọ ga-ewutekwa ụlọ nna ya gaa na ebe ga nọtụkwa ụmụnne m ọhịa m gwere ka ewu uche obi nke m ka ewu ihe m gwere enwekwa nnọọ ihe ị ga-asị ị ga-agwa ihe nọ n'obi ị ga-asị nna gaa nara ihe kwụrụ ị ga-asị nna hapụwawa ị ga-asị nna gbagharawa ị ga-asị na gachi n'azụ ga kpere gị na ya biri otu ọ bụ ihe ọbụla bụ uche obi ihe ị ga-eme ma ọ wụrụ gbotowere nwanne ya ọ ga-akọ kọmentị ọnụ ọ ngọ ha nọ n'ọnụ udo dịrị ọnụ